ndị Igbo mma no eteta mola mbosi a wee funa na anụzi ọgụ na eme riot na Onitsha maka na Soludo si kpọchie afịa ndị Onitsha. Okay, ka m gwazi unu nke bụ eziokwu. Ọtụtụ n'ime unu ga-elote na mgbe atụrụ Nnamdi Kanu nwanne anyị nwoke nga na-eme m vidio wee na-akọwatasịrị unu ife na-eme wee si unu ọnwụkwa na nwa dabanye n'ọnya ndị isi ala na-agbalụ ndị be anyị maka na enwe serious desire n'ebe ha nwanọ iji wee merụọ ndị be anyị alụ. And I was so happy when for that now a lot of people wanted that message. You know, they buy will calm all down. But no, they have one man who boy hugabo messy and they buy a video riot, you know, everywhere. And I say why? A lot of people they did depressed self. They think they are made by so many people out. A lot of people when they better mawa. More we mali fena chime we mani hani ne bonya kana abala kama kai gesi we react because n'anya ndị America na Israel and other people n'anya fa the biggest problem enwe na bụ ndị na-akpụ isi na ya na ndị ugwu na ndị ọzọ ha bụ problem enwezi na Nigeria. And the thing na-eweta ndị a iwe ọ na-ewe ha iwe so much na ka eme that na everybody bụ ha maka a na-akpọ afa na-atụ aka kezikwana maka ndị nke ọzọ. Ị na-anya ifu na bombing Donald Trump will approve. Bunugu keje toya. In fact, na the seat of caliphate ka to bomb. Una for that na ini ane na social media everywhere. O makandi ubu. Makande okbisi nana. Kane ukumaka. And ihe wana achobo. Itu agesi weme. Kobu kwa nande bayi wiheme. Ageji we twa haka. Batanji we sunu. No mwayo delunu juu. Because ngwo onu na-acha ịṅụ abara ulu in the sense that na nkwụ dị very close to the corner. Aṅụ na ngwo na nkwụ na-abịa ọ bụrụ dị nke na nkwụ na-abịa nkwụ adịgo adị. Ihe aha anyị na-ayọ Chineke nna kpata Nnamdi Kanu ji wee na-ata afụfụ niile a wee na-agba mgbakeri niile a ya bụ ife Chineke na-achọzi inye anya. Ọ bụrụ maka mpụta Nnamdi Kanu agwa m unu agwa eti m aka n'obi wee gwa unu maka Nnamdi Kanu ọ ya apụta mpụta Nnamdi Kanu iji ya ka a na-eje kịta as I'm talking to you mana ọ bụrụ ife niile ka a na-etinye na media ọ bụrụ ife niile ka a na-ekwu okwu ya mma mpụta bịa kọbalụ na ife na-eme I can't do that. I can't wee na-asị unu ụmụnne m biko na unu ekwezina ka anybody push unu to go and do something ọ ga-abịa emesia ndị ewe for opportunity a ga-eji wee kpọkọrọ ụmụnne anyị niile wee tinyebe n'ụlọ nga because ọ ife a ka a na-achọ. Ị ga ha afụ na obele protest eme na Onitsha efu ndị amị niile enwetebe half of them na ugwu ebe a na-eme terrorism efu ha ncha niile eju n'ala Igbo chọba onye a ga-akpọta onye a ga-etuwe n'ụlọ nga and etinye ha na ndị Igbo n'ụlọ nga ha tụfuo eki ha dị achọzi ịnụ anything onye a ga-anwe ike n'ebe a nwụọ adị ekwuzi okwu release etu a all plan ihe awụ set up ka etie unu jaja maka amago na iwe na-ewe ndị Igbo a lot of things emego n'obodo a na-ewe ndị Igbo iwe dị ndị Igbo n'obi dị too much so ihe a na-achọzi bụ ọ dị ka bomb na-achọ ka eti ihe a na-achọzi bụ switch a ga-apịa aka ka the bomb may explode because ama na ndị Igbo dị ka ticking bomb now waiting to explode. Mana mụnwa bụ nwanne unu nwoke na-agwa unu fie na asa n'anya ndị Igbo. Soludo emeghị ihe o mee. Amaro mma Soludo no chere that na ihe o mee na a ga-enwe reaction. Amaro mma but whether more or maro I want you people to know
that neha will set up kese thrown up. Ina yana na ifo na media he bido goes bo tibe hoodlum. Nnamdi Kanu supporters IPOB hoodlum nka ikekwe onwe ka si me abon or something down or pull or something down. Ikekwe abo ofi ihe oku kwatu ofi ihe ase okwu na afugia. Mana abia obulu sanya maka na about terrorists na ekwa ha ebe ni. Ekpolu ndi ami wuju everywhere. Otazo ụmụaka na-ata afụfụ na-azụ ahịa weta afụ niile anyị tago n'obodo Nigeria as ndị Igbo akpọrọ ha nche niile na-abido tụgbunyebe n'ụlọ nga ha nọlụzi ebe anwa lebe. Nobody is ever going to come out ka akpọpụtafa. We don't need this now. Biko na ụmụnne m na-achie n'azụ na anụbụ unu. Ọ bụrụ na ọ sị unu ama nzụ afịa until 1 week chelu na 1 week anwa na check back to afia. Asi unu zuba afia Monday, zuba na afia Monday. Protest unu na-eme ikpochi shop on Monday. Obule ya kpọpụta Nnamdi Kanu. Mụnwa nọ here na agwa unu na iji ege eji wee kpọpụta Nnamdi Kanu na na-eji eje nke m na gị na-abụ na-ekwu okwu now. As you see me making this video, the ije dị ọkwụnụ fụrụ ihe mee na Sunday Jackson nke onye ugwu onye Fulani bịara igbu ọtụtụrụ ma gbuo the person. Ọkwa ihe ndị Igbo na-ekwu okwu bụ ọ bịara igbu mgbuo onwe ya. Ọ bịara igbu m ọ stab gị ya 2 times. We overpower na ya mma we sugbo the man e we say na ya atu no bro dị na ya atu anga na ya egbu ya sentence ya to death. Okwo ofije ya na ha eje maka Nnamdi ka eje Nova Sunday Jackson we in fact eje hozi the court again or just order ka enyelu ndị isi Nigeria we say ha kpọpụta that guy from there we kpọpụta the guy. Oburo court ga release nwa na nwoke o ije aha ejikwa we kpọpụta Sunday Jackson ka eji we kpọpụta Maazị Nnamdi Kanu and a na-eje ya bụ ije nka m na-ekwu okwu a now. Unu enyezi n'onwe unu nsogbu. Ha si unu zuba afia mbọsị Monday zuba na afia. Asi unu bịa next week bido mepe shop mepe shop na anụ bụ unu ekwena ka unu daba na mkpakara n'ọnya ndị a na-agbara anyị because igwe ndị Igbo na-ewe ndị a now is the worst it has ever been. It's too high. Ihe na-achọ no kidi high game make a certain Igbo up for her terrorists. Flood on the army everywhere. We be don't need pick is ha na-egbu ha. Oh ha actually ime. Una dabana n'ọnya. We are known to be wise people. Ndị Igbo nwere uche nwa akọ. Una ekwena ka ndị a wele anyị we ficha ike. We are too good for that. We are too smart for that. God bless you. Biafra, the land of the rising suns. Onye si n'ọgaga dị ndụ hụkwa ndị Igbo, alili gerishi ya o. Onye si n'ọgaga dị ndụ hụkwa Biafra, ili gerishi ya o. Anyị bụ ụmụ Chukwu okike abịa ma ihe anyị chọrọ bụ nwere onwe anyị. Anyị echeghị mmadụ ọbụla ụgwọ onye biri ka ibe ya biri maka ebe bere ugo bere n'o ọ bụkwa ọfọ n'ogu ka anyị ji aga ka anyị gbawa mbọ anya dara mba anyị jisike anyị nwee mmeri enye yebike enye yebike anyị were ofe obi o anyị ga-atụtụ financial yebike Chukwu okike kere eluigwe n'ụwa nna bịa n'ụlọ olumo anyị enweghị Chukwu ọzọ ewezụga gị chịkụ ụzụ ndị agha anyị ebughị anya kọtọ gị ihe anyị chọrọ bụ nwere onwe anyị n'aka ndị nwere obi ọjọọ n'aka ndị ama n'oke ọchịchọ ọsọkwa aka egburu egbe na mma o nweghị ya ga-egbu ụmụ Chukwu ọ bụzi mmadụ ole ka unu ga-egbu ihe anyị ma bụ oji ọfọ gara onye si n'ọgaga dị ndụ hụkwa ndị Igbo alili gerishi ya onye si n'ọgaga dị ndụ hụkwa Biafra ili gerishi ya anyị bụ ụmụ Chukwu okike abịa ma ihe anyị chọrọ bụ nwere onwe anyị echeghị mmadụ ọbụla ụgwọ onye biri ka ibe ya bibe maka ebe bere ugo bere ọ bụkwa ọfọ n'ogu ka anyị ji aga ka anyị gbawa mbọ anya dara mba anyị jisike anyị